Odu nwa abụghị ọbọ na-ekwe na ome nka onye si na ihe anyị na-eme enweghị isi anyị egbola ọbara wee dego ya ihe na-eme ọkadolo onwe anyị gwara onye ewo anyị gwara onye na anyị ama mbịa ogbeofiwe ọda na mgbe ekere n'eyi ịma na ọ na-abụ onye mmeri igwe n'ihe na-anwụ n'ọhọhọ kwa mmiri kama na Ogbuefi nwata kwọcha na mụ na kwere ugwu maka ize amaokwu ịgọta dọgbuo m n'isi n'ọba ọzọ ekene na Ogbuefi obi ji ugo nna ya dewere ugo dewere ihe okwu n'ọnụ bụtara o ji bụ tutu ntu na-etutu ihe furu efu nwanọdụ onye nwe n'aka Ogbuefi obi ji ugo nna ya nwa ji ugo mgbọ na-egbe ndị ka iji ikuku anya okwu ihe a na-eme n'ozu na-ahịakwa anya ahụ majiki ọnọkwa nso Ogbuefi kalakwe Ogbuefi nwata kwọcha aka Ogbuefi nwata kwọcha aka njọkwe ọkwa ịma na obodo nwe onye jide ebube n'ike obodo agwụgwọ akwụnụ na maazị Ogbuchukwu okuko ekele ụwa n'anya fụrụ ude na ahụgwọ ewe ndụ nwụrụ anwụ ọkwa nka mmiri ama na ọgazi na ekụ ka dugbe n'ahụ enyedogbo ọkazi ọha ekwa ya Ogbuefi nwata kwọcha aka o soro ọgaranya ihe dị mma ị na-eme anya na ị na-ahụ oke igbo ngwe dum n'isi hụ ure m nyigo m n'isi ya ka m ji agọtara ka ọ bara akọta ya n'akụkụ echiche ọbụla mgbe ekweghị ụkọrọgbọ m mgbọ na-egbe Ogbuefi nwata kwọcha enwere ihe m ga-ajụ ụma ya bụ okweniwe iwe enwere onye na-azụ ike eri ọnwụ obodo nwe onye jide ebube n'ike obodo ha agwụgwọ agwụ Ogbuefi na ị na-emegbodola anya ọjọọ anyị ewe akọwa bụ ọfọ nwoke ha si geri na-ekwe kwara n'ama heri na-ekwe kwara n'ama ịkacha ntị ya mgbe nwe onye anwụ kwara n'ama anaghị eri oge etiwe mmanwụ mogo ikibe anyị ma anaghị eri Ogbuefi mgbọ na-egbe enwere ihe na-ewe m iwe maka na okwu a na-eme n'ụzụ n'ahịa ma ahụ Ogbuefi nwata kwọcha ka o soro ọgaranya ihe dị ya mma ọkụ ịma na onye chi nwata jide nkakwu na-eke mere ji akwọrọ onwe ya aka Ogbuefi nwata kwọcha n'ụgwọ nwoke na ịga bụ nchigere ukwuru na be onye dị ọrịka ihe dị mma mụ bụ nwata nwa ọgụ nkwa nwoke oyi dị n'ọdụmadụ ya chata anya ahụgwọ osimiri ata n'ụwa n'ụwa igbe mara ogwu m aga na ma ya makwa n'okpoko na m ekene m Ogbuefi obi ji ugo nna ya nwa ji ugo ndị anyị biko dododo ịma na ihe anyị na-eme n'ọbụrụ ọgwa mma maka ihe na nwụ n'ụwa bụ ometekwere buru ihe metekwere duru ibe ya okwu ya takwa ego na mmadụ hazi ya na m eje ekene nwa ji ugo nna ya ndị anyị nwa ji ugo Ogbuefi nwa ji ugo nna ya chema n'ụsọ nwanne odogwu nọ na Lagos wee ji anyị njichi onye ọbụla were ihe dị ya mma ndị na-eri ihe were iwe ndị na nwụma ya ya dịka ome ka njokwe bụta m ji ikwu bụ okwu ihe a na-eme n'ụzụ n'ahịa mmọnwụ ahụ e nwere ụbọchị m jere n'obi were udeta odogwu agbanwe dịka ize ahụ okwu n'ọnụ pụtara agbọsara isi a na-efuruba mma mgbe e gburu ya ha bụ ị na-ezo okwe m anya na ị na-afụ nwoke mgbe na maazị Ogbuchukwu okuko ekele ụwa si n'obi ji akụ nwa ji obi nna ya n'ụwa eze ọ bụrụ nchikere wekwu nna be ha ndị be anyị Ogbuefi na m ekene gwokwe Ogbuefi onye weda Ogbuefi ugo na mbọ Ogbuefi ugo na mbọ n'ihe m ga-etu obi adụ mgbe Ogbuefi ugo na mbọ na-ekwe mgbe mmọnwụ gbara ike Ogbuefi ugo na mbọ na nsogbu adụ ọkwa mma okwu ya takwa ego na mmadụ ha obi ada nwaala
obi nwala ya ọgaranya enwere otu m jere akpụ ugo enwere ofe okwu m ga-agwa unu m edele edelu majik manụ ọgaranya zoro ezo majik manụ ọgaranya zoro ezo ịma na ihe a na-eme n'ụzọ na ahịa mmọnwụ malụ na m eje ekene nwaji ugo nna ya ọgaranya ndurukpo ndị ugbo niile n'anya ndurukpo ogbehi nwaji ugo nna ndurukpo aja ekene onye eze ndurukpo ogbehi agbalụso na-egbo aka osoro ọgaranya ihe anyị na-eri adụghọzi n'ọgbọ ime ọdanye eriwe ihe dị mma ịma na m ekwugwa bụ okwu ajọ ọbịa na-asọtụ nkata ma ya ekwugwa n'ọrụ omenka osimiri ata mgbọ ọkwa m ekwugwa bụ okwu ijenucha kụrụ kpọrọ nkọnyigolu mgbe ọkwa m ekwugwa bụ okwu nkụnata ijenucha kụrụ kpọrọ nkọnyigolu mgbọ na meje okwu abụ okwu kwuo ya ọ dịka anya anụ aza mana mma na gụbụ ọgaranya karịrị ikote elu enwe mgbe ịkpọrọ m okwu imetụrụ mfe anyị eri ihe onwe onye na-ekwu ayọgịrị ya nwe onye na-eme ọkwa mgbọ na-ekwu ayọgịrị ya nwe onye na-eme onwe onye Ogbefi eyihe tinye ọtọ wetila anyị ọ bụrụ na itinye ọtọ na mụbụ mmọnwụ ọgwụ ekeke ha okwu otu nweta jide nkakwu na-eke m eji akwa onwe aka ọmụmụ abangwu na mma adụghị ya nkọ Ogbefi nwata kwọcha kosoro ọgaranya ihe dị mma iji egwere anyị tụkata ọnụ na ọ bụghị nsọ ụmụ bobo anyị ihe anyị mere n'ụba abụghị nsọ onye anyị ebe anyị ihe anyị mere n'ụba abụghị nsọ ebenye ụmụ nkwụmụ ihe anyị mere n'ụba abụghị nsọ ịkwa anyị n'otu ihe anyị mere n'ụba abụghị nsọ agụkọ omile ihe anyị mere n'ụba abụghị nsọ butamak biko na ihe etukwe ma aba uwe ma oke nkwa na-akpụ dị n'oke osisi mmụọ ọgwụ jide ebube dubewa enwe mgbe m je Lagos otiti mmanwụ eje m Enugu de okwu dekwedenụ Ogbefi obi dị akụ na m eje okwu Ogbefi nwata kwọcha aka soro n'ọnwụ merube Ogbefi nwata kwọcha aka enwe mgbe m jere Enugu de na Lagos bata Sulele onye ọbụla wee jewe onwe mụ na nwata nwa bara ma okwe anyị agbakawa iyi ya gbakọ bụ okwu ịma na nwata agbaka mba ọgụ gbọsị o jere ọga egbole gbọsị na ọ ga-achọgbu onwe gbọsị o jere ọga egbo egbe ọhụụ ọ ga-agbagbo onwe n'ọsọ njekwe onye ọwa nwotu nkwọ orike eze njekwe gbọsị mụdụ anụ obi orike eze zutere na nke ebe a na-agbanụ n'anyanwụ na n'obi ọgaranya butiri ezi bọtanụ na n'obi orike eze hụrụ na nke ebe a na-agba n'anyanwụ na n'obi anọ m na nkorobịa dịka na-agbarizi agba okwu n'ọnụ ihe mụ na akụbụ intaneshọnal na akarịgwa m ihe a na-eme na abịa ụka anọ m na n'obi onye ọbụla na-agba ọkụ mgbe ọ na-egbe ihe anyị gọ n'ọfọ bụ isi ihe onye metegwere ihe pụrụ ibe anụ mụrụ nwa na-egbughu nwa anụ mụrụ nwa gbonwa ogbonwa ọdụlobe ya egbe ma anya n'ebe nụrụ Ogbefi nwata kwọcha aka ebe nwoke kene nwa anyị be dị ihe Ogbefi nwata kwọcha aka ebe nwoke kene nwa anyị be dị ihe ị na-emere anya ọjị na anya achọwa okwu maka na tutu nta etidegbu efu efu mana ọdụ onye nwe nye aka pụtara ikwe ma ogwu maga na ọmokpoko dịka anyị ji nọdụ na nke Ogbefi ihe wee hewe anyanwụ tụkata na ọ bụ anya ji ihe Ogbefi nwata kwọcha ihe eji eme ọga adụghịzi nke eji emerewa ọga ma ya kọkwanahụ ije gwara anyị tụkata ọnụ na ọ bụghị njọ
maka na nwata bụrụ mma ụzọ gbagba onwe n'ọsọ abụ transfọm ewere ya mgbọ na-egbe ka onye anyị ihe eji eje ma akwa anyị nọ na nke nwata nwa tiri ugbo onye a na-ose onu mmiri ewu ilo mmiri okwu dekwe edelu ịma na nwata nne nwụrụ n'ebe eji ekwa maka ụmụnne nwere nke nne ebu na ahụ wee na mmoje ka kọrọ onye chi ya obozi nwata kwọcha oke okwu na-etikwe mmụọ nchi anya dụkwa anyị n'ụzọ na ebe nọ mmanya aja atụwa ma nwụọ ọkọga ngogwe mgbọ na-egbe ihe a na-eri eri na ihe eji eri ihe abụghịkwa ihe dum n'ahụ nwunye kata na ama nwụta nkwa mmanya maka na eji nkwe mmanya eme ihe dum n'ahụ ihe nkakwu ide niile dịkwa nkakwu n'ume ndị ka iji jee kwọta gwa bụ nwa ọkụkụ mekwere ihe ebele biko kwe ome nka ị na-ekweta nụ nwa ọkụkọ ọdụ igbuchi ya kama anyị mara ị na-emela bụ nwa uri mekwere ihe ebere ogbeevi enwe ụbọchị m ji Kaduna Road ebe ngagwa m njem deto ihe m na-emebi ịntanetị na lokal na adọghịzi m ya abịa m Kaduna Road na Suleja former chairman also anyị ejezuru n'anyị wee kenenu Dr. Hanugwo former chairman Chinedu Hanugwo Dr. Hanugwo Dr. Hanugwo ọkụ na-anụ ọnụ mmanwụ m na-ekwutu ekwe ọgaranya ndị ndị akpọtu ekwe ọgaranya ma ha bụkwa na nsọ Dr. Fima na Chinwetu nwe nwaanyị bụ ji nri ya na anụ kasiri amatukwe na ọgachi na kukadugwe na ahụ ihe na-ahịa tuwe ma ahụ ịma na ọchị nwata jide nkakwu na-eke ekwe mmiri o ji akpọrọ onwe n'aka Dr. Hanugwo ọgaranya bụchila ezi ihe eji emere ụwa ọgọ nke iji eme ọgọ ma ihe akọkwanawa akọ Dr. ọkwamekugbo we okunkwu na atụ idenucha ka ụkpọrụ nkọ ọnwegbe ndị be anyị si m ọgadowo onwe anyị godo Hanugwo onye ọbụla nwekwe ndidi n'ihe a na-eme n'ụzọ n'ahịa ma ahụ Dr. ịma na Dr. akpọtugwo ndị oyi onye ọbụla wegewe ihe mmanwụ anyị na-ekwuru onwe ha n'ọnụ anyị agọtugwo bụ ọgwụọ Chineke ma ikpe mara ogwu m aganaja ma okpoko egbubikwe nkutu uwe anya nawa n'ugbo na ọhọ bụghị nsọ anyị nọ na igwe ogbeji akwa nwata kpọkọsọrọ ganyere ihe dị mma mekwe na obi ọdị ada ogbeji nwanyị ọkaranya atụrụ ịnya ha ya tụrụ akpaka n'onu okwu nọ na adọtuwekwe ịnya ha ya gba mba akpaka dịka ịkpata eme n'ude na ọbụtụ anụ oriri mụ na onye tuwe mmụọ na-egbe fonu anyị eriwe ihe nụ maka ndị na-eri nri na-eriwe ndụ na nwụma ya nwụtala onwe ha onegwukwe ihe ọmachala onwe ya obere gbugwukwe onwe ya ndị ijilo
Zondu Boza na civil center. It okay. Mauriko, everybody move with. Down in Nine. WhatsApp, all right. So I'm gonna move. We're gonna keep on. Ihe nyere nye sente anụ ugbo n'ọkwa nwa ihe nyere n'ọkụba anyị n'oke ihe nyere nye sente Ọ dị nwere ihe na-eme tata ịhụ na ịma na mmụọ anyị nọ kana na civil center mmụọ na-etigbu anyị na-ebe a ma ebe ịhụ na ihe eme tata anyị nọ civil center. Okay, you know here na jari tata. Owe ihe ụlọ online, ba online ka ebu ihe ugbo asụgbu iyi n'obodo a. Onye ọbụla ya egbu mmadụ, onye ọbụla ya akpọ egwu ebe mmadụ nọ. Erushigbo onye a. Ndị ya akọ ọgwụ, erushigbo ndị a. Amama ni mana alusinete obìnrin yóò ní oyè ní ìmúlò ògùgù èdèwò okùn ọ̀nà. Kíkà boys. Ibu mo Kolobia, Odogu na me marketi, opino on jama ngwa ya no na China bamba. Ama ni ko boti mo wo go bia Kolobia. Ama na me kwa boku, o na me no zo na hia ma hu. Ama di ka bo wodi ki da bwa do boku. Wa mu nu ntegbe na ese. Na me ku ogbo Ano mama market ngwa ya na bamba na China abeta mandu nwoku Oyogba ano ni baba mumba na mumu mmawo kujide bube ko boku ko na mama wonyu bo agumulo ogu musoku nono ika na gba ano na civil center ebe na eri ihe nono ekwugbo ogwo mgbada anya tagbu ani ya Ago ulu Ogu de fehedenu Amama mo hu bo ka me ku wo ku ijenu ta ko gboru nkan yigolu Omu bi kenga agun kwa mmawo gudide ebubo o kenkwa na buri n'oko sisi Ofun wa re ti jere ni ogun na ti be ha Omu bi kenga agun kwa Anomu na civil center ndugbo jaba mba na nke mgbo na-egbe ịmana imezu amanya n'isi ije na online efu oke mgbe dum n'isi hụrie m ọkụ dum n'isi ya ka mụ ji agọtara gị ọbụla kọta na akụkọ etiti na mba ekweghị ụkọrọbọ m ama ọkwago bụ dịka agbanwe dịka izu agbanyere ya bụ okwu agbọsịrịcha na ebuluba mma mgbe e gburu ya ka mmiri amara ọgaje kụka dugbe na ahụ Ama kwa na be na bute yo ma cho dudu ndu we enya do kwa ga jo tuwe kwa ya Utuba e ma na go na nkuta yi kwa bubu iko gungu ga na mo oju nkuta nyo bra na ekekwu nnoko Ije nda ju kwa se ju kwa ndi be Sunday wa ta nwu mo Sini ihu gba jo ya janga agun kwa mo wuti abo Ama nwanyị ugbo ọ bụzikwa mmọnwụ egwu ama nwanyị ugbo ama nwanyị ugbo anyị ọ bụzikwa mmọnwụ egwu ama nwanyị ugbo ọ bụzikwa mmọnwụ egwu ama
ihe metụrụ nsọ na-ekwe bụ na mgbọ na-egbe egbe ka chikwa bụ okwu angwọrọ 5 katọn rie mgbada na ọ bụghị nsọ ihe a na-eme na ihe na ọ bụ okwu ezigbo onwe m n'okwu anya m abụ m okwu okwu onye nwere ya nwere ya onye nwere ya nwere ya agbaje wetara m anwụrụ ka hoi ebe aba fada yiri anụ mgbara na ọgbụgba ihe mere ọba dị n'azụ biko ọ nọkwa live onye nwere na-afụkwa ọchọmọ nwere na-afụ anyị ekele na ọchọmma nwata owere hefram ọchọmma kwa gị na-eme ihe obodo na-ahụghị n'anya ọchọmma ụbọchị mụ na ahụ jere owere hefram na onye ọbụla mebudowe onwe ajọ ọchọmma akwa ma na tituo nwata na-etu ugodi n'ahụ ọchọmma ihe na-eme na ọdụ anyị mma ekele ekelekwe ma omelife odogwu n'oduma anụkwu na-eje n'ụwa ọ ga-ahụ ọnụ ya kedu maka igwe mere enyi na-agụ n'eze maka kingdom kenelu m igwe oke azụ mgbe ọgụ na-echi ọchọmma ebe ndị o ji nwe mmafobe ike nka ebe ọ ogbefi nwata kwọcha aka anyị ka na-enekwewe anya ogbefi na anyị ka na-enewe anya anyị etiwe mmanwụ ọbara mmọnwụ ama amaba anyị ma ndị ugbo niile abara mmọnwụ anyị etiwe mmanwụ ogbefi ibe anyị ma mgbe ọ na-egbe ma anyị etiwe mmanwụ ma ọmaka ọtụ ma anyị etiwe mmanwụ omenkaba anyị ma ogbefi anyị obeeze ebe anyị ma ọmadụ isi ma ndị ọbara mmọnwụ ndị onye ọgbọghị nwata kwacha aka enwere ọbụghị m ga-agwa ya ọgaranya ya ewetụrụ iwe na m okwuwe okwuchi n'ụwa ọzọ na ya bụ nchikere wekwu nna bewu onye bụ ezi ihe dị mma mụbụ nwoke nwa agụ nkọ nwoke oyi gbarigide bụ ụgwọ n'aka ọ gwabasị m jere akaba ọgwụgwọ edebe agbụ ịkpagba egbe okwu n'ọhụ ọbọghị nwata kwacha aka ime mmanya na nwoke wee dum n'isi hụ ude m wee dum n'azụ maazị atụgwo nwata nwa obodo nwoke oyi gbarigbe agba okwu n'ọnụ ọgaranya gbutiri onwe n'okwu ndị anya ama amasị anyị iri ihe dị anyị mma kedu maka orike eze nwebi orike eze si anyị jiri ihe ọtọmma owere FM akpago bụ n'ihe anyị na-eme na-adị mma ọtọmma ọ nwere ihe m ji wefu okpu n'isi m ọtọmma na-ekarịgwa m osu ndị anya biko n'udele edelu ihe a na-eme n'ụzụ n'ahịa mmanwụ ahụ ọchọmma owere FM ọkwa ike anyị ji awa ọda anyị atụ n'ụjọ agbanwe dịka izagbaja bụ okwu ọchọmma ịkarịgwa m osu agọnza agụ okwu n'ọnụ ọtụ nwata jide nka kwuru ka emi oji akwa onwe aka ọchọmma nwa ọgaranya orike eze si anyị nọkwara ọfụma orike eze wee bi agbanwe dịka izagbaja bụ okwu ụbọchị m je n'obi ọchọmma nwa ọgaranya onye Igbo original ọ dị ekwu